wee na-ekene Chineke maka arụ ike ya ka ihe niile si gara ya ọfụma n'arọ nke 2023 na mgbe ya chịrị ọchịchị ndị ụmụ Igbo United na Los Angeles bụ as vice president. Ọ na-enyekwa Chineke ekene maka ya. Benjamin na Ifeoma Nwufo na-enye Chineke ekene maka mmasị ya na-ekene ihe nke dị iche oge ugbu a ha na-elote ofu arọ ha ji wee bụrụ di na nwunye, wee na-ayọ ka Chineke si etu a na-agọzi di na nwunye ha, na-agọzikwa nyekwa ha agamniru, ịhụnanya na arụ ike. Chimezie na Helen duru ihe sie na-ayọ maka Johnny Macy's na-eje anata nke ezinụlọ ha niile n'oge ugbu a na-eme ngagharị oriri. Ezinụlọ Osuji na-ayọ maka ihe Fidel na Ihunne Osuji na ezinụlọ ya bụ n'obi. Chiagozie m Ọnwụboya na happy birthday n'isi Fidel Ọnwụboya, wee na-ayọkwa amara Chineke na ngọzi ya n'isi ya. Agatha Okoro na-ayọ ngọzi Chineke, nchekwaba ya na amara ya n'isi ndị niile amụrụ n'ọnwa nke Disemba. Ekene Ọnwụboya na-enyekwa Chineke ekene n'isi Ari na ezinụlọ Ari na Ọnwụboya n'arọ nke 2023, wee na-ayọkwa n'arọ nke na-abịa na 2024 ka ọ makalịa mma. Chiagozie m Ọnwụboya na-asịkwa happy birthday n'isi Ịma Ikebodo, ka Chineke na-agọzi ya na-echekwaba ya. Ken na Okechukwu onye jiji na-ayọ maka mkpụrụ obi Mark na Teresa onye jiji. Ezinụlọ Ogoke na-eji ike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday eji ike. Ben na Barbara Amade na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Chukwuka Dibia Ojuma. Ezinụlọ Ọba na-ayọ maka mkpụrụ obi Teresa Nwadịnume Ọba. Fidel na Ihunne Osuji na-ayọ maka mkpụrụ obi Elizabeth Duru na Felicia Osuji. Ezinụlọ Emenogu na-ayọ maka mkpụrụ obi Okenze Kevin Chima Emenogu. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Edwin Nnanyelugo Ibe. Frank na Louisa, ezinụlọ Frank na Louisa na ezinụlọ Udeze na-ayọ maka mkpụrụ obi Beatrice Udeze oge ugbu a na-elote arọ 10 o ji wee rapụ ụwa nke a. Mberu na Ego Mmeje na-ayọ maka mkpụrụ obi George Ọnwasanya onye rapụ n'izu ụka nke agwụla agwụ. Ndị Prayer Line na parish anyị na-ayọ maka mkpụrụ obi ụmụaka enye ha ohere ka ha bịa ụwa nke anọ a wee wepụ ihe, were na-ayọkwa maka ụmụaka niile ndị nke nwụrụ n'agha na-aga n'ụwa. Ịma na Anthony Ikebodo na-ayọ maka mkpụrụ obi Sista Benedicta Anụnwa na George Ọnwasanya. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke masị anyị tata bụ ụkọchukwu Chibuike Okeagụ. Kịta ka anyị were aṅụrị na okwukwe chịkọta ọnụ na ukwe.
Hymn number 145. Amụrụ Jesu eze anyị. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ehihie ọma. Good afternoon. Anyị na-ekele Chineke n'ụbọchị taa. Taa wụ ụbọchị anyị na-eri oriri maka ezinụlọ dị asọ nke Jesu, Mary na Joseph. Sikweta otu ahụ na-eri oriri maka ezinụlọ niile, na-ayọkwazi ngọzi Chineke na ezinụlọ niile. N'ụzọ nke ọzọ, anyị na-ekele Chineke n'ụbọchị taa. Unu mana taa ụbọchị ikpeazụ n'afọ 2023 akwụ ya. Ka anyị kọrọ n'onwe anyị aka, kọrọ Chineke aka. Ọ wụghị ndị niile so anyị bido afọ a so anyị rute taa, and echekwaghị m na ọkwa ha niile ga-eso anyị ba n'afọ ọhụrụ. Sọ Chukwu ma ya, anyị na-ekele Chineke n'ụzọ pụrụ iche, onye dugidere anyị rute n'ụbọchị taa, Sọnde nke ikpeazụ n'afọ 2023. Anyị agaghị enwe 12 o'clock ọzọ na 2023, ka anyị ji enwe 12:05 ọzọ na 2023. So ọwụ ihe ọṅụ nyere anyị, rụkwa ihe anyị ga-eji nye Chineke otito. Ya wụ na aja misa ka anyị ọnụ Chineke, kelee ya n'ụzọ pụrụ iche, ma yọkwazi ya ka o duru anyị duba anyị n'afọ ọhụrụ. Anyị anụgo ndị niile akpọpụtara yọrọ aja misa n'ụbọchị taa. Anyị na-asị ka Chineke mezuore ha ebumnuche ọma ha, mezukwere anyị niile ebumnuche ọma anyị niile, site na Kristi onye nwe anyị. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu ihe omume ndị a dị asọ, ka anyị nyochaa na akọ na uche anyị, chọpụtasị njọ anyị niile, wee yọọ Chineke mgbaghara maka ha. Ekwupụta ngwa Chineke ji ike niile.
Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga wee duru anyị na ndụ ebighị ebi.
Chineke anyị igosila anyị ụkpụrụ chara acha nke ezinụlọ dị asọ ka ọ bụrụ ihe kwesịrị nṅomi. Anyị na-arịọ gị biko si n'obiọma gị were udo nke ezi omume na ịhụnanya jikọọ ezinụlọ ọbụla. Ka ezinụlọ anyị biri n'udo na ọṅụ nke ga-adịtara anyị mkpụrụ nke ndụ ebighị ebi. Anyị na-arịọ gị site na ikwe anyị Jesu Kristi nwa gị onye gị na-adị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ nke Sirai. Onyenwe anyị na-esi n'ụmụ enyi nna ha ugwu na-ewelitekwa elu ikikere nne nwere n'ebe ụmụ ya nọ. Onye ọbụla na-enye nna ya nsọpụrụ na-akwụ ụgwọ dịrị njọ ya. Onye ọbụla na-enye nne ya ugwu dịka onye na-ekpokọwa agụ na ụba. Onye ọbụla na-asọpụrụ nna ya ga-enwe aṅụrị n'ụmụ nke ya. Oge ọ rịọrọ arịrịọ a ga-aza ya. Onye na-enye nna ya nsọpụrụ na-ebi ogologo ndụ. Onye na-eme ka obi dị nne ya jụụ na-erubere Onyenwe anyị isi. Nwa m, nyere nna gị aka mgbe o mere okenye. Akpasukwala ya iwe na ndụ ya. Asị ibe na echiche ya ezukwaghị oke site na nka. Gosi ya ebere. Ejila n'ihi ahụ iti na ike na ikikere ị nwere were eleda ya anya, maka na adịghị echefu ihe ọma emere nna echefu, kama ọ ga-abụ ihe ị ga-eji akwụ ụgwọ dịrị njọ gị. Okwu nke Osebụwa. Ọ bụ ọma n'azịza ya, ihe unu ga-aza bụ ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ihe aka gị kụziri ka ị ga-eri, aṅụrị na-aga n'ihu ga-abụ nke gị. Ọ ga-abụrụ ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-ere ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Nwunye gị ga-adị ka osisi vaịn na-amị mmiri n'ime ụlọ gị. Ụmụ gị ga-agarube oche nri gị dị ka ome osisi oliv. Ọ ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya.
otu a ka a ga-esi gozi onye na-atụrụ Chukwu egwu. Ka di nwenu si na Zion gozie gị ụbọchị ndụ gị niile. Ngọzi dịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-ere ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-ere ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ dị ka ndị Kolosi. N'ihi na unu bụ agbụrụ Chineke kpọtara apụta na ndị nsọ ọ hụrụ n'anya. Yikwasịnụ obi ebere, obi ọma, obi dị umeala, ịdị nwayọọ na ogologo ntachi obi. Na-edinụ ihe ibu unu na-enwe unu. Unu ebugarala mmadụ ibu unu ihe ọjọọ ọbụla. Na-agbaghara ibu unu mgbe ọbụla ha mejọrọ unu, dị ka Onyenwe anyị si agbaghara unu mmehie unu. Ma nke kachasị nke n'ezi omume niile ndị a, yikwasịnụ ịhụnanya nke bụ ihe nkekọta, nke na-eme ka udo zuru oke dị n'etiti mmadụ na ibe ya. Kweenụ ka udo ahụ Kristi na-enye bụrụ ihe na-achị obi unu, n'ihi na ebe e mere ka unu sorogbo akụkụ ofu ahụ ya ahụ, abọpụtala unu n'udo ya ahụ. Na-ebinụ ndụ ekele ka okwu nke Kristi were uju akụ na ụba ya niile biri n'ime unu. Werenụ amamihe zuru oke na-ezirịta ibu unu ihe, na-adụrịtakwanụ ibu unu ọdụ. Werenụ abụ ọma na ukwe na abụ si n'ime mmụọ unu pụta, na-enyenụ Chineke ekele n'ihi amara ya n'ihe ọbụla unu na-eme, ma ọ bụ okwu ma ọ bụ ọrụ. Na-emenụ ha niile n'aha Onyenwe anyị Jesu, na-enyenụ Chineke Nna ekele site na Kristi. Ndị bụ nwunye na-edo unu onwe unu n'okpuru di unu. Ndị bụ di, hụnụ nwunye unu n'anya. Unu enwela obi ilu n'ebe ha nọ. Ndị bụ ụmụ, na-aṅanụ ntị n'olu ndị mụrụ unu, otu o kwesịrị ndị Kristi, n'ihi na ime otu ahụ na-atọ Chineke ụtọ. Ndị bụ nna, unu akpasula ụmụ unu iwe, ka ike ghara ịgwụ ha n'ịkwa nkwa ime ihe dị mma. Okwu nke Osebụrụ ụwa.
nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Lukwu dere. Oge zuru ime emume ngwụcha dịka iwu Mozis si kwuo, Josef na Maria kuru Jesu gbago Jerusalem ka e wechie ya n'ihu nke Onyenwe anyị, n'ihi na edere ya n'iwu nke Onyenwe anyị sị, nwambụ ọbụla nke bụ oke a ga-edo ya nsọ, di ya gọrọ Onyenwe anyị. Ha jikwara nduru abụọ ma ọ bụ ụmụ kpara puku abụọ chụọ aja dịka etiri ya n'iwu nke Onyenwe anyị. N'oge ahụ e were otu nwoke bi na Jerusalem aha ya bụ Simeon. Nwoke a kwụbara aka ya ọtọ, bụrụkwa onye na-atụ egwu Chineke. O nwekwara olileanya, nọrọkwa na-eche nche mgbe a ga-abịa ịzọpụta Izrel. Mmụọ nsọ bịakwasịrị ya. Mmụọ nsọ mereri ka ọ mata na ọnwa agaghị eri ya aka were ruo mgbe ọ ga-eji anya ya hụ echichi nke Onyenwe anyị. Site na nkwali n'otutu nke mmụọ nsọ, nwoke a batara n'ụlọ nsọ. Mgbe nne na nna nwatakịrị ahụ bụ Jesu batara ya n'ụlọ nsọ ka e mere ya omenala dị n'iwu, Simeon kụrụ ya n'aka wee kelee Chineke sị, Onye nwe m, ugbu a ị nwere ike iziga odibo gị n'udo. I mezuola nkwa i kwere m, n'ihi na anya m abụọ ahụ onye nzọpụta ahụ i doziri jee n'ihu mmadụ niile. Ọ bụ ihe ndị ọgọ mmụọ ji ahụ ụzọ na ebube ndị nke gị bụ Izrel. Ihe niile a Simeon kwuru banyere nwatakịrị ahụ bụ Jesu gwara nne na nna ya ngagharị. Simeon gọziri ha wee gwa Maria nne Jesu sị, lee anya, edola nwa nke a maka ọdịda na mmeri ọtụtụ mmadụ n'Izrel. Ọ ga-abụ ihe ịrịba ama nke a ga-ajụ ajụ ka e wee kpughee echiche nzuzo dị ọtụtụ mmadụ n'obi, ma mma agha ga-adụwa gị mkpụrụ obi. Ma e nwekwara otu nwaanyị na-ebu amụma, onye aha ya bụ Ana bụ ada Fanuel, onye si n'ebo Asha laa. Nwaanyị a aghọọla agadi. Mgbe o tochara agbọghọ bịa lụọ di, ya na di biri naanị afọ 7 tupu di ya anwụọ. O wee bụrụ nwaanyị isi mbe. Ugbu a ọ gbaala 84. Ọ naghị afụ apụ n'ụlọ nsọ ebe o ji ekpere na ibu ọnụ na-efe Chineke ofufe abalị na ehihie. N'oge ahụ, mgbe nne na nna Jesu na-eti ya n'ihu Chineke n'ụlọ nsọ, nwaanyị a batara ikele Chineke wee kọọrọ ndị niile na-ele anya mgbapụta Jerusalem akụkọ banyere nwatakịrị ahụ. Mgbe di na nwaanyị ahụ mezuru ihe iwu Onyenwe anyị kwuru na a ga-eme n'ụlọ nsọ, ha laghachiri Galili ruo obodo nke ha bụ Nazaret. Nwata ahụ na-eto na-esikwa ike, nakwa jupụta na amamihe. Amara Chineke nọnyekwara ya. Ozi ọma ka o si bụrụ ụwa.
Otuto dịrị Jesu, onye jisi ike, onye ga-aga nwata, onye ga-abịa. Anyị nwere mmasị ọzọ n'abalị bịa. Asụ ogologo ụgbọala na ụka mbụ, mana nke nwoke abịa. So mmadụ bụ ogologo ụgbọ ga-abịa. Ọkpọrọ bụrụ gawa. Ọ bụrụ na permission, edo ọ dị ọ ga-adịcha mma. N'ụbọchị taa, anyị ga-etoriri ezinụlọ dị asọ nke Jesu, Mary na Joseph. Ọ bụ ezinụlọ nke Onyenwe anyị, ezinụlọ hụrụ onwe ha n'anya, ezinụlọ nke Jesu nọ n'ime ya, nke kwesịrị ịbụ ihe nṅomi nke ezinụlọ niile nọ n'ụwa. Ya bụ ụbọchị taa, anyị hụrụ na Chineke hụrụ ezinụlọ n'anya. Ọ ya mere mgbe o bidoro ịkụ ụwa, oke nwoke na gịnị na nwanyị, ezinụlọ na-ewere gịnị na-abawanye. N'ihe ọgụgụ nke mbụ, ịhụrụ ka Sirach na gịnị kọwara ụmụaka otu ha ga-esi na-eme gịnị na-eto na gịnị na ezinụlọ. Abraham na ezinụlọ gagidere ruo na David, n'ime ezinụlọ David, n'ebo David ka Jesu Kristi si were gịnị wee pụta iji gosi anyị na ezinụlọ dị Chineke gịnị mkpa. Mana ka ezi ihe anyị ga-amụta site n'ezinụlọ a dị asọ nke anyị ga-eri ya n'ụbọchị taa. Nke mbụ anyị ga-ama na ezinụlọ wee ebe anyị ga-ebu ụzọ eduba onwe anyị na Chukwu. Ebe a na-amụ maka Chukwu na mbụ, ebe a na-amụ maka ịmụ mmadụ na mbụ. Maka ezinụlọ nke Joseph na Mary, ebe ka ha bụ Jesu gaa taa, ọkwa ebe n'ụlọ nsọ tempụl. Anyị ma na Mary bụ nwaanyị nke Chukwu, onye dị nsọ. Joseph bụkwa nwoke dị nsọ. Ya bụ na ezinụlọ anyị niile anyị kwesịrị iji ndị m asọ wee bido ya. Adị ka ebe ka si adị asọ site n'ime gịnị ịhụnyere nwaanyị Chukwu site n'ekpere. Onye mere ji sị ezinụlọ ọbụla na-anọkọ ọnụ na-ekpekọ ekpere ọnụ ime gịnị na-anọkọ ọnụ. The family that prays together does what? Ya bụ na anyị kwesịrị iwu ezinụlọ anyị gịnị na-ekpere. Mgbe ụfọdụ anyị nwere ike lụọ onye na-amaghị ekpe, mana site na omume anyị na akparamagwa anyị o nwere ike soro anyị gịnị kpewe. Ma ọ bụ na ya ayọ Chineke o nyere anyị aka o wee soro anyị gịnị kpewekwa. Mana anyị kwesịrị ịghọta na ọrụ dịịra nne na nna na ezinụlọ buru ibu, maka na ụmụ Chukwu nyere anyị ọnwa anyị ga-eme gịnị ka ọ gbaziri ụzọ. Jesu bụ ihe rịba ama, ihe mmụọ nyere anyị. A mụrụ Jesu n'ezinụlọ. Mary kụziri otu esi esi nri, ma ọ bụrụ na Jesu na-esi nri ọwụwa ya. Ọ Chineke, anyị amaghị otu ha si esi n'eluigwe, yes, but na akpa ụwa Mary kụziri otu esi eme gịnị esi nri, kụziri otu esi eme gịnị asa akwa, kụziri otu esi agụ ozi, apịa maybe kụziri otu esi daa. So the family is the first school. Nna ya wụ kapịnta, onye egwu. And a na-akpọkarị Jesu nwa kapịnta ma ọ bụ onye gịnị kapịnta, which means either mba onye nke dị ka either, which means Joseph kụziri otu esi eme gịnị akpụkpọ gịnị kapịnta. Therefore, anyị kwesịrị ị na-azụ ụmụ anyị n'ụzọ kwesịrị ekwesị, maka na ọ bụ ebe ahụ ka ha na-ebido biwe ndụ nke obodo. The first society of a child is the family. The first society of the child is the family. The first church of the child is the family. All the ezinụlọ ka e nwere esi eme n'aha ọwasị before anyị were pụta. Oge nwere otu esi eme n'anya n'eluigwe na ekpere ihe anyị na-eme na gịnị n'ụka. Ma ịkụziri ya mgbe ahụ o mee gịnị
akwụkwọ nsọ gwara anyị kụziere nwatakịrị ụzọ ọ ga-eso ma ọ ka dị gịnị obere ka ọ ghara isi na ya bụ mgbe o mere gịnị most of us okwukwe ahụ nne na nna anyị ha kụziri anyị ka anyị ji bịa mere ka ọ ya na ya ọwa dị. That is it. So it is on us to transfer it. Ọkwa anyị ka ọ na-eme gịnị ime osi n'aka ka aka were rube ndị ọzọ gịnị aka maka ndị ọzọ nyere aka rute anyị aka. Nke ọzọ bụ ezinụlọ ebe a na-amụ ịhụnanya. Ọ bụchala na ezinụlọ ka a ga-ahụ gị n'anya without what are you bringing to the table? Ọwasị. Ọ bụchala na ezinụlọ na-eji isi ike ma wee nwa na-erube isi ma ewu nwa na-abụ ozi ma ewu nwa na-abụ abụ ozi a ga-ahụ gị n'anya. Yes, ịhụnanya ozi nke nwee ebe ọkụ ya that basic ịhụnanya imere gị inwe all these people can be. Therefore, the love between the parents that transfer to the children. Therefore, then ụfọdụ nwoke sị maka ụmụaka a na-awere gị ezigbo maka na Chineke ka ọ ga-ajụ anya ajụjụ ọ ga-asị kedu ka isi zụọ ha. Ọ sị ya were very rough boy. Ya megidere isi ike mana as soon as ya lụrụ nwaanyị pai ya meghị ya ga-ezigbo badịfọdịt. Yes, ọ sị nna m kelere nwunye ọ ya nyere ya aka because ya hụrụ ya because ma ya zụrụ ụmụaka ọfụma Chineke ga-eme gịnị achụ ya ajụ. Therefore, what we teach our children kedu ihe anyị na-akụziri ụmụ anyị maka na ọkwa enweghị ihe ebe ọzọ nwatakịrị ga-enweta ihe ọ ji bụrụ n'obodo na-awụ na ihe so ka anyị kpachara n'anya ihe anyị na-eme ihe anyị ezinụlọ bụ ebe a na-agbaghara ebe a na-enwe nghọta n'ụzọ pụrụ iche. Anyị na-aghọta onwe anyị na-enwere onwe anyị ndidi anyị na-agbaghara onwe anyị mgbe ụfọdụ ige ihe na-akọ ọsụsụ onwe ezinụlọ ya nwere ihe na-enweghị isi na gịnị ya icheghị ka o kwuchaa ichekwana ka ọ kọwachaa apịa ihe ahụ ibu n'isi is enough. Therefore, no more, no less. I got up away. Come to go to work and all what you would yourself. God, your maybe I'm going But can ask the settlement. Ask you again. Yeah, come on. Appear. They are poor bread. Otoge is making sell go my yawa. Ma Mary, our way before more sell again. Cafe. I need the one Williams. I need the DNA. I never want it. I get one. I get it. I got one because I will do this. I will not here. I get measure. I will not get to tell my head drop. I walk. I have my head drop. It's simple. Even reach a man. You will now we have a when you go to your man. The man you take a trouble. So we have to learn to forgive. I am protection again, protection. Often is protection again. A big call. Okay, in the charter of another beginning. I need to tell I am born happier. And just separate it is happier. I need a beginning. And that, the bond continues to do what? To grow stronger.
when the center is no longer at its things and again. Ihe awụcha ihe mmụta anyị na-amụta n'aka ezinụlọ ndị asọ. Anyị kwesịrị ị na-eṅomi. Ọ bụghị sọsọ ịkụziri ụmụ anyị otu esi eme divide and rule. Because it begins from the family. Nke ọzọ m chọrọ ịyọ ndị nne na nna. Ihe ọzọ nke ọzọ kwuru ya sị anyị ka anyị nwee obi mgbaghara. Ọ bụ sọsọ dị ezinụlọ mana gịnị ndị agbata obi anyị na ndị megịnị mejọrọ anyị. Ọ bụ anyị ndị anyị na-akụziri ụmụ anyị ka anyị ghara ị na-transfer aggression from generation to generation. Ọ wasị e nwere ndị nwere the major inheritance ha ga-enye ụmụ ha bụ ọkwa ịhụrụ onye adịkwala ya ọnụ. Ọkwa ịhụrụ onye gị na ya wakwara awa mee business together. Yes, anyị masị enwe ndị ogene gị na ha mekọ business ma gị ma ha ga-enye ozugbo side ọwasị mana you can teach your children how to be wise but not how to extend the limits and transfer it from generation to generation. What if one is scattered around the hour and interview? What would you say? Onya hesi atene lo, onya hesi na ai na ha na pa he ngene emeko ai na na pa yesu to so ngene ada ya oro se so bo fa ya na first class na ni da ya na ta ya ko ngene o ga ba bawa ole ni ga ole no ka ko da ni o ga si a jota bende tu sela no jota bende tu sela ni yo onye ga ni jota. So these are things I consider to have. I kwesịrị inyere onwe anyị aka ka ha nwee ike ịtọ ọfụma n'ezinụlọ tokwa ọfụma na gịnị n'obodo. Nke ọzọ ụmụaka ibe otu dị Jesu Kristi na ndụ. Ụmụasa ụkwa trọbụ abịa na ụdị nke anyị. Nne na nna anyị ha na-agbakwa mbọ. Anyị agara na-agbakwa mbọ ka anyị from the other side. Ihe ọ bụ nke mbụ gwara anyị ka anyị mee gịnị? Ka anyị rubere nne na nna anyị gịnị isi. Ekelere m onye gụrụ ya, ọ gụrụ ya ọfụma. Achọrọ m ịgba ya bikọs onwe ihe ọzọ bara uru a na-ekwu maka nke ahụ. Ọ sị onye nwe anyị na-esi n'ụmụ enye nna ha gịnị ugwu. Nwata ibe, when your father meets his friends, what do they say about you? Kedu ihe ha na-ekwu maka gị? Nna na-ewelitekwa elu ikikere nne nwere n'ebe ụmụ ya nọ. Onye ọbụla na-enye nna ya nsọpụrụ na-akwụ ụgwọ dịrị njọ ya. Nwatakịrị na-enye nne na nna ya nsọpụrụ na-eme gịnị? Na-akwụ ụgwọ gịnị? Njọ ya. Olee onye na-achọ ka agbaghara ya njọ? Achọrọ m ka agbaghara ama mmejọ. I want to be forgiven. I don't know whether you want to be forgiven. Because it says, when you respect your parents, you are paying for your sins. Your sins will be done what? Forgiven. You see? Onye na-enye nne ya ugwu dịka onye na-ekpokọba akụ na ụba. Amen? Which means your progress in life as a child is dependent on how you treat your parents. When your parents bless you, you are blessed. According to the memory between Esau and Jacob, all of them, now why is Jacob so beginning? But that was in the hours of all the hours. So, can you have ọ pụtara na mbụta ọsị nwa m nyere nna gị aka mgbe o mere okenye, akpasukwara ya iwe na ndụ ya, asịbedị na echiche ya na-egide ezikwere oke site na nka
yes, when they get old. In fact, the elderly, ọtụtụ ihe so ya megide aga mgbe ụfọdụ chefu mgbe ụfọdụ ochete mgbe ụfọdụ omete ya mgbe ụfọdụ ga emegide ya. But ichete na one day you be like again because there was a time. And sometimes I remember with the situation with the Gohorapia. Ghana Tampari and Amari, I will have a brother. Ghana and I will find when I. So don't mess them up when they are old. Ogologo onye okay, onye ahụ ya TV. TV. And generation keeps going. So kind of nobody will work out. Kind of music will work out. Jesus, now I am always Joseph American is even the walk up through Jerusalem. The rebel chief with him does a chief does appear also and it's not our fault. But he was where the divine attraction appear, and he was so much attracted to the divine. Yeah, whatever. They came back, and he did what? He followed them home. And let us learn to obey our parents. I were special children. I'm not those special children. I said Jesus was special child. But Jesus was special child. Oh, we need senior all the old men get to one church and sing hey, let me talk about. But then he get sing it now, he talk about. What will you do? He get to the what will see a baby? Oh, yeah. But can you remember the Joseph with a trap? They come down. Now, no, whatever it is, potentially we have confusion. I give me a young man, who I'm not. And who is bad? This is what the problem. I'm more hell if you who's ready there again. I want to move before you. All this special. What you have to say, how awesome. I can't hear one of them. Look at he's a complicated child to the parents. But the parents did not throw him away. This is to tell you that he was human, like us, but without sin. Okay? Because he was doing what God wants him to do. What to do. Therefore, what can be special? He have a special relation. You put a special prayer. You put a special fasting. You put a special rosary. Okay? Because Kenneth, I thought that much all way ahead. And then Bible what to taste the vibration of children use. Oh, but you just go against for the question more. What do you remember that? And I was able to make 2 days. And some of those your children who will get down and that is I let them on the camera. So we can only have the stage. So we can have the best. Oh, man, I'm but I'm I said no, but don't so sometimes Chineke and I also in a different manner, but Cheteno to Monica, she don't mind that special. So Chineke and I cannot put it up. I have enough for Umaki. Many New Year resolution. I will just book in Umaka. I remember New Year's resolution.
ka anyị nwere ezigbo ndị na-eme na site na Kristi onye nwe anyị.
ekpere nke ndị kwere ndị nke mụrụ n'anya ka ihe ọrụ Chineke onyere anyị aka ka anyị bie ezigbo ndụ nke ezinụlọ si otu ahụ kụziere ụmụ anyị otu esi ebi dịka ezigbo ụmụaka na ezigbo ezinụlọ maka ọdịnihu maka ọdịmma nke anyị na maka ọdịmma nke obodo anyị. nzukọ nsọ nke a bụ St. ka anyị na-egosipụta ozi ọma Kristi site n'ibi ndụ jupụtara n'obi ọma na ndidi na ezi mmekọrịta anyị na mmadụ ibe ya. Maka mba dị iche iche nọ n'ụwa na ndị ndu ha ka ha soro ụzọ Kristi na ife nke ya dị asọ, na-achọ udo na ezi mmekọrịta n'etiti onwe ha na ndị ha na-achị. Anyị arụghị ezinụlọ niile nọ n'ụwa, ọkacha ezinụlọ nke agha ma ọ bụ nke guzotere anya nke nwata, ka ha nọpụtakwa ọnụ ọzọ site n'amara na ịhụnanya nke Chineke, na-enwe njedebe na nkewa ọbụla. Anyị arụghị mana ndị okenye nọ n'ụwa niile, ọkacha ndị okenye nọ n'etiti anyị, ka ha na-enweta ịhụnanya, nkasi obi na ike uju site n'ezi nlekọta nke ụmụ na ụmụ ha. Anyị arụgide maka ndị alụrụ di ma ọ bụ nwunye nọ na nzukọ ezinụlọ anyị bụ St. Eugene,
na n'ụwa niile, ka ha na-enweta nkwado na nduzi nke Chineke, ka nke ndị otu Kristi ibe ha, iji bie ndụ ọrụ ekpere na ijere Chineke ozi. Anyị arụgide unu. Anyị bụ ndị nche n'ụwa, ogbenye ka anyị pụọ n'ụwa m, na-atọtị gị n'ala, zanyo. Zanyo ebere, zanụ m ọdịgo, onye tọka mbụ, ogbenye ka m pụọ n'ụwa, na-atọtị gị n'ala, zanyo. Mana ndị nwụrụ anwụ, ndị agha dị akwụkwọ ekpere anyị taa, ka Chineke nye ha ezumike ebere n'ala eze eluigwe, ma kasie ndị ọnwụ ha metụtara obi. Anyị arụghị maka ezinụlọ niile maka ọdịmma nke anyị, ka ọ bụrụ ihe ga-abụ onye ga-aza site na Kristi Onyenwe anyị. Bye.
onye nwe anyị na-egunyere gị aja nke a iji meda aka obi biko anyị ji mma na-arịọ gị site n'arịrịọ nke Maria nne nke Chukwu bụ nwaanyị na-amaghị nwoke na Josef dị asọ nye ezinụlọ anyị amara iji na-ebi nke ọma na n'udo site na Kristi onye nwe anyị nọnyere unu otu akwa o siri mee wee janye anya si o buru iko nsọ ebe ekene ndị ụmụazị ya na-asị naranụ nke a n'ọnụ ya mgbe niile nke a bụ iko nke ọbara ka ọ bụ aka nwunye ebighị
ga-abụ ya n'ihi na n'ihi mere ihe mmadụ ka ewere gbaghara njọ ya na-eme nke a na ncheta.
Hymn number 500. Number 216.
na-akacha obiọma mee ka anyị niile natara achịcha nke eluigwe nke a na-eso ụkpụrụ nke ezinụlọ dị asọ ka ọ ga-abụ anyị tacha ahụhụ nke ụwa anyị esoro ike uru nke ndị eluigwe anyị na-enye ya site na Kristi Onyenwe anyị. Dịka esi wee nọ na mgbede nnyaa crossover taata ka a ga-emekwu ya crossover from 6 p.m. wee were maasị nke New Year wee banyezi arọ ọkụ. Anyị niile a na-atụ anya na anyị abịa ebe a ka anyị so kelekwa Chineke maka amara ya n'arọ nke 2023 nke na-agwụ agwụ were banyekwa n'arọ nke 2024 nke ya ebido echi. Ka anyị na-amụ ọkpa ana m ayọkwa ndị ọcha onwe ndị enwetarọ kalenda nke anyị kere ụbọchị ụka anyị wenye aka anyị abịa ka enye anya. Ọ bụrụ na ị nwetaghị ya enwere isi n'aka ma ọ bụ na ndị ọcha bute ebe ị nọ, ọ bụ ndị onwe ndị enwetabeghị o were zuo onye ọbụla one per family. So crossover a ga-ebidokwa ya na 6 p.m. taa ka anyị lote ya. Ofu onye otu anyị jewere ụlọ George Ọmasanya ya na nwunye ya Uju na nwa ya Miracle. George na onwe ya ruru n'ụlọ wee bụrụ na Chineke na oke nke ya ezuele wee si ebe ahụ wee nabazie ya George Ọmasanya nke na-anọrọ na atụ ndị kwaya ma ọ na kwaya oge obodo nọrọkwa ebe a ọ rapụ n'izu ụka nwa gwụrụ agwụ na Naịjirịa na be ha Agụrụ, Anambra steeti. Ka anyị lotere na ekpere lotekwe nwunye na nwa ya ndị nke nọ na Naịjirịa anya anyị jebe wee rụzie ka ha si wee gba Krismas nke ha were banye n'abalị arọ ọhụụ. Ka anyị lote ezinụlọ anyị na-ekpere na-arịọkwa ka Chineke nabata mkpụrụ obi ya ka ya na ya na-anọrị na Paradaịs. Ka mkpụrụ obi George Ọmasanya, ka mkpụrụ obi ndị niile kwerụ gara aga. Echi niile etu a ka a ga-esi wee ka ụka emechaa crossover na mgbede a. Echi niile a ga-enwekwa ụka ka anyị si enwe 8, 10 na 12. Etu ahụ ka ọ ga-esi were gaa 8, 10 na 12 echi niile. Ọ bụ o si wee dụ onwe ndị taata ụbọchị izu a na-abịa ụka ebe a akwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Do we have first time worshipers? Ndị taata bụ izizi ha akwụrụ ọtọ. Oh my God! Wow! Anyị na-ekele ha n'aka ndị n'aka ekele. Anyị na-ekele ụlọ niile. You are welcome. Anytime you are around here, please come back to worship with us. Mgbe oge a ka m na-ekele anyị niile, ka m na-ekelekwa ụkọchukwu Romanus mmụọ na-eke onye nke si Houston. Ọ bụ ya bụ chaplain Igbo Catholic Houston, as well as overall chaplain of Igusa Igbo Catholic Communities USA. Ọ bụ ya anyị maala ya, anyị na-abụghị ya, ọ na-abịa ebe a kwadara anyị wee na-ekene ya. N'otu aka
makwa anyị wee na-ekelezi fada nke kara anyị ụka tata ịma ya ma anyị ya nọ ebe a Chibuike Okeagụ anyị na-ekele daalụ. Mana dịka anyị si eme all the December babies may you stand. If you celebrate your birthday in the month of December, if you are born in the month of December, please may you stand right now. Madina wait already. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear December babies. Happy birthday to you. Unfortunately, there are many others. Wherever are abused other places. So we wish them safety in God's hands. When I see the nine Abanya Aroko, Onya Wano, Sili Kesto Pasana, Jesus Christ, Nachuko, Man Aran Makagana, Gakam Makaya, Alonanga. In Jesus' name. Ini Pak, ini nak orang ini Pak,